Daddy ndewo. Ị ga-agwa ihe bụ aha gị na ebe isi. Abụ m Chief Godwin Ogbu. Abụ m onye Amede n'Ihamufu n'isi ụzọ local government area n'Enugu steeti. Anyị chọrọ ịjụta gị ụfọdụ mkpụrụ okwu ndị anyị nwere na ihe ndị ha pụtara. Ka ihe a na-akpọ dọ, olee ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? Anyị na-akpọ ụzọ, ọnụ ụzọ. Windo kwanụ. Windo ihe ma bụ windo. Ndị Igbo tụrụ ilu sị ụkwara oge ya ọ daa. Ka ihe ilu ahụ pụtara? Ọ pụtara bụ ihe ọbụla nwere oge. Mgbe oge eruru, ọ dịka ihe a na-ekwu nọ mgbe oge ụtụcha oge echa ruo osi ebe ọ daa. Ekweghị ekwe na-ekwe n'ute ekwere. Ka ilu ahụ pụtara? Ihe o kwuru bụ onye na-ekweghị ihe a na-ekwu o jiri anya ya na-abụ mbụ. Nwata na-agba egwu surugede mara na surugede bụ egwu ndị mmụọ. Ka ilu ahụ pụtara? Ihe omine bụ nwata ọbụla na-erubeghị isi ihe ọbụla a na-ekwu ga-ahụkwanye o ga-eje nye ya hụ. Okirikiri ka a na-agba ukwu ose adịghị arị ya elu. Ka ilu ahụ pụtara? Nke a onye nwere ike iri ose adari n'ose ose ya abụghị osisi. Asakọta eze anya ekpuru nkata n'ihu gwa eze okwu. Ka ilu ahụ? Ihe ọfụta bụ bifo ịgwa eze okwu ị ga-eche eche. Iru dị mma adịghị mma ịtụ mbọ. Otu a iru nke gị dị mma nọkọta bịa tụwa gị mbọ n'iru. Achọrọ m imebi iru gị. Awa adịghị agbọsa ihe n'efu. Ka ilu ahụ? Ihe ahụ bụ na o nwere awọ anọkọtaghị pụta. Ọ ga-enwerịrị ihe na-achị ọsọ o ji si ebe ọ nọ gbapụta. Ya mere ewọ ndị be anyị na-asị ewọ ada agbọsa ihe bụ maka awọ enweghị ike ịpụta n'ebe ọ nọ n'ehihie. Ọ ga-enwere ihe chọpụtara ya. Ihe ọ pụtara bụ were nwayọọ na-eso ihe ụwa, emene ụwa n'ike. Were nwayọọ eso ihe ụwa, emene ihe ụwa n'ike. Ụkpana okpoko gburu ọwụ ntị chiri ya. Ka ilu ahụ pụtara? O achọ m nọ onye na-achọ ịnụ ihe o ji anya abụọ afọ ha na-asị gị si ebe a pụta emena ihe a ejekwa n'ebe a. Onye je ihe ọfụ ya wuru. Ele ihe a na-akpọ rice n'olu Igbo? Gịnị? Rice, osikapa, beans, anyị na-akpọ egwa, cassava, akpụ, groundnut, ọpapa ma ahịkere. Anyị na ebe anyị na-akpọ ahịkere, maize, ọka, hen, ọkụkọ, fowl. Ọkụkọ. Fowl wụrụ ọkụkọ. Gịnị wụ gịnị fowl? Ọgazụ. Ka ya na-akpọ antelope. Ene. Ndewo daddy, imeela. Big Pilot.